Jemo no kwanu gi mere anyị ji wee nọrọ ebe a because anyị nọrọ ebe a na-akọ ihe anyị na-akọ ma ụmụ ndị na-ege anyị ntị ọma na-aga n'elu tupu anyị ejewe ezumike ke anyị nwere isiokwu dị ezigbo mkpa anyị nọ na-etinye ọnụ anyị na-ekwu maka iwe ọkụ ọnụma nke a na-akwụchi obi na-ebute ọgbaghara ụfọdụ obodo n'ibe ha anụgo ọgụ maka iwe ọkụ ofu onye were tupu a na-amaghị na emewere ya mee gịnị fesachie onye ọbụla ọghọzie ọgụ na mgba egbuo mmadụ emebie ngwongwo ndị mmadụ maka obere ihe mana ime oge ụfọdụ iwe anyị na-ewekwe so 1 minute iji deturu ya ihe niile ada aka mmiri anụmaghị ihe ọzọ nchọpụta na iwechi iwe ịbịa nene ihe imebiri mgbe iwere iwe ịhụ na iwe ahụ ihe ahụ kpatara iwe ahụ erughọ ihe imebiri anya mere ọ ji dị mma ka anyị na-ekwu maka iwe ọkụ ọ gị ji n'okwu mgbe anyị jere ezumike o nwere ihe nwaanyị ọma jụrụ gị ọ jụrụ gị sị o nwere ndị amụnye ya bụ ihe ọ na-adị n'ọbara Igbo mmadụ na-ege ntị ọ bụrụ na ajụọ mma sị na enwere ndị ọ dị ka amụrụ ha wee mụọ iwe na ndị na-enwe iwe ọkụ ndị ọ dị n'ime fa mgbe na-asị ndị a iwe ọkụ dị n'ime fa were mebie ọtụtụ ife ndị dịka abịa na akwụkwọ nsọ Moses Chineke si anya kụọ mkpara aha na were gba ya kụọ anya ka mmiri pụta ụmụ Izrel wee ṅụrụ mmiri o wee were iwe ọkụ wee kụọ nya bụ ife kama mmiri ya ejiwa ya pụta mmiri wee pụta ọka nkụ ịghọtago nya Chineke ji wee maka ife ahụ wee Chukwu ji wee maka ife ahụ wee wele iwe ọbara na ala ekwere na nkwa ya bụ na iwe ọkụ nwere ike ime gị ịma mba na ekwere gị na nkwa ọgbọ gbasọ kena ụmụkwa ike nwe ụfọdụ ihe ndị ọzọ Chineke nna kwego gị na nkwa iwere iwe ọkwa nke a kacha mkpa o iwe ọkụ nwere ike ime gị ị gaghị aga eluigwe maka iwe ọkụ mmadụ na-ewe iwe mgbe niile mgbe ọ na-ewe iwe mana ijite onwe gị obere gị hụ na iwe ahụ ga-agbatu anyị ma ị na-akpata iwe ọkụ mgbe ụfọdụ eme ndị iwu ị na-agwa ha okwu anaghị anụsa ntị ọfụma ha na-egede gị ntị ka ofe nọ ị ga-ege enu onwe ndị bụ ị na-ekwu okwu n'obi ha godi ihe a na-ebe na onye akọ eri ha ka ntị ma pụọ onye ahụ ama nwee nghọta maka ọ dị ege gị ntị ụdị ndị a na-enwekwa oke iwe ọkụ maka ihe mere esi mbụ eme nwoke nwunye na-agwa okwu ọ bụ onye nwunye kpọrọ mana nwoke a na-ewe oke iwe ọkụ ọ bịa sị ile nji akpọ m agadi nwoke maka anọ m ebe a ọ dịghị ka ezi mgbe nwaanyị kpọrọ agadi nwoke na-elezi ka ebe nwaanyị nọ wee kpọọ ya okwu di na nwaanyị mmesi ọnụ ekwe m ekwu ka nwaanyị ụkwa oje na nwayọ dị ụmụ anyị na-ele like this ike ekwe m dite nwunye a so ga mee mgbe nwunye gị kpọọ gị agadi nwoke nọ maka inwe gị iwe ma bata mgbe nwaanyị kelee gị wụ dede nọọsa ọsọ ya agadi nwoke nnọọ ke ka dede na agadi nwoke si wee dakọ ọnya bụ nsogbu ife ha na-ekwu okwu enwere nwoke dị na nwunye na-enwe okwu nwoke wee baa wee je were kii moto wee pụọ ka o ji iwe ọkụ ahụ na-apụ etu ahụ ka o si wee nwụọ n'ife mberede mkpọkpọrọ ụzọ maka iwe ọkụ maka iwe ọkụ a na-ekwu nke anwa ka maka nwoke ji aka wee tigbuo nwunye ya maka na ọ sị na nwunye ya gwara ya na eze dị ka eze ewu nwoke wee bilite ebe a na-achọ idozi ya na nwunye okwu ụmụnne nke nwaanyị nọ ụmụnne nke nwoke nọ ndị ikwu na ibe ịghọtago mana eze nwoke a oyi eze nwoke wee bilie wee sị mụnwa ka ị na-agba eze ewu mụ ka ị na-agba eze ewu atụ nwaanyị atọbiri onye gburu mmadụ nwaanyị la mmụọ nwaanyị atọbiri ewesị ya nwoke mgbagburu ozu o wee sị hei ọ bụkwa na m maara ekwete m na eze ndị ga eze ewu mana mgbe ahụ nwere ife a ga-eme nwaanyị amụgwọ bụ na ọmụgwọ
nwaanyị anwụgo bụ na ọmụgo a na-ede ewu ụka ekwu ekwu edere gị n'ahụ ọ dị ka ịpụta inecha nwaada dị ka m na mma ma niile esi m short woman o wepụrụ m ihe na ewepụ gị n'ahụ ihe onye ogologo na-eme ebe m nọkwara nwa nna o nwere nke mere o nwere mbọsị anyị nọ na-eje ugbo ụfọdụ ụmụ ihe ndị mmadụ ada aghọta wee daa mmiri zochara mbọsa m buru abọ njigbo m n'isi wee pụta ebe a na-amị amị ndị ada nna mụrụ m nna m ada ya nwaanyị dara ada kama ka nna m ga-asị m ndo nna m adapụ ọchị kwawa ọchị chacha ọchị ma hepụrụ ya n'ọnụ n'ifere adị eme m na nọ na aka na-ada n'ala na ọ bụrụ na otu aha na nna ada na dị ka ezi ha ga-eme ndị ogologo ị na-aghọta so mmadụ bụkwa na ezi na nna mụrụ m gịnị meziri ezinụlọ niile nọ n'ugbo anyị gị na-akwapụ ọchị abịa bulite mana mgbe ha ji nwe maa na ndara ada mgbe chi foro nwaada bilie na bed ụkwụ adị eze mgbe nke ọ ghọtara na nwere ị ka ji weta okwu a ụfọdụ ụmụ ihe ndị a bụ ihe dị gị n'ahụ mmadụ kpọrọ m onye mkpụmkpụ onwe ha wepụrụ m n'ahụ onwe ihe m kwesịrị ime n'ụwa m adịghị eme maka na ndị ndị ogologo na-eme na ga-eme jụọ ọnụ m ọkwa ofu ihe oge ụfọdụ kwapụtasị na onye nke a too gịnị tofu uche na ọkwụkwa mma na ndị mkpụmkpụ nwee uche ihe anyị na-enwe ihe dị n'ahụ mmadụ maka na mmadụ anyere aka gị ogologo kakwa gị mkpụmkpụ o nwere nke m jikara gị ọ ka Chukwu sue ka onye ọbụla mgbe n'elu nwata akwụkwọ ka mbụ onye nkụzi ya gba na-akpọ lekchọra na ụlọ akwụkwọ mahadum wee si ya mgbe a na-enene exam onye nkụzi wee si ya na isi ogbu etu a ya wee gotu kpọọ isi afro onye nkụzi wee si ya na ọ yara ebu isi anụnwa wee nenu na ya je kpọọ isi nwatakịrị wee weli iwe agwa wee pụọ jewe ebe ọ na-eje akpụ isi ka ọ na-eje akpụ isi aha na-atamu na-eme na-atamu ọ mara mgbe moto ji ebe akọchara ya n'ụzọ nwatakịrị bụrụ onye nwụrụ anwụ ọkwa onye na-akwado ine une nke anyị ji wee kọcha ka ikpeazụ anyị ji wee kọcha akwụkwọ iwe na a na-ekwu okwu ọnụma na iwu ọkụ ọ na-akata njọ na ụmụaji na-eto eto ntorobịa na agbọghọbịa iwe ọkụ ha na-adị nke ọjọọ amami na-akpata ya ihe na-akpata iwe ọkụ ha ji adị otu ahụ bụ na mgbe ha nọ n'afọ ahụ ha nọ o nwere ụmụ ihe dị n'ahụ ndị oyibo na-akpọ homon nke ha na-anọ na ọkụ ihe a mbụ nke ha ya mere ọ bụ na gị bụ nne ha mana dị ịma mgbe anyị na-ebido nwere okwu ịnọ na-ekwu mgbe anyị ebidobe ịnọ na-ekwu na mgbe mmadụ mụtara otorobịa na agbọghọbịa ọghọta n'oge ụfọdụ m inwebe ha n'ụlọ ọ na-adịghị ka na-akọfe ihe oke ya na-eme mgbe ahụ ahịa ahụ o kwuru ọ na-emebi ihe kacha mma o nwere nke ha ga-eme ịgba ha nkịtị nọrọ nwayọ na-ele ha maka enweghị ga-akpọgbu onwe ha o budata isi ya mana mgbe ha na-atụ ị na-atụ gị na ha ebido ị na-ama onye na-eme ha ụfọdụ n'ime ha ji eti nne na nna ha ihe ofu iwe ọkụ anyị na-eme gị ekwu okwu ya iwe ọkụ bụkwa nnukwu ihe o ịma na nke iwe ọka na anyị na-ekwu okwu n'ụtụtụ a ememe ndị ha chi ikwu okwu ọnụ nna igede na-ejitenwu ha kwụgo ofu ọ ga-afọ gị ka gị ga-aga n'ime mmiri ka ị na-akpata ụdị ndị a n'ime ụdị ọnụ aha ọpụpụta ụwa ka ọ pụtara na ụwa nweta inwe ọnụ ọjọọ mma sị gị na azụrụ mmadụ azụ maka ọ bụ na nne na nna onye ahụ zụrụ onye ahụ zụrụ onye ọfụma n'agbanyeghị na nne na nna nwere ike ịzụcha mmadụ onye ahụ adaghapụ iwe mara na ndị a azụkwara fa azụ ka ọ na-azụrụ ha azụ ịghọtago ya bụ na onye ọbụla na-ekwu okwu malụ ka o si eme gịnị malụ ka o si ekwu maka na ọ mara nke ọ ya bụ okwuo wee kpakinie mmadụ maka na asị gịnị na okwu dị ubi umeanị na-eme ka ọnụma jụọ oyi mana okwu dị ọkụ na-eme gịnị ka ọnụma meme gịnị wee bọnite ya bụ na ife na-eso akpata ya bụ igwe ọkụ anụnwa na-eso n'ụfọdụ okwu ndị mmadụ na-ekwu dị aṅaa igwe mmadụ wee gbanite ọ bụ eziokwu emekwere ndị ụfọ nye na-akpalitekwa ha oke iwe mgbe ndị mmadụ na-akpazuga ha n'akụkụ meme ndị nọ ha pụta nga na anyị nọ anyị bilisha uchechi bile gị bile mbili ịma ọ na-ele kedu ihe ọ na-ewu ya batakwanụ onye ọbụla na-ezeghị eze ihe ụdị agwa ha ị na-akpasi ya ndị mmadụ na-ebutekwa iwe ọkụ mana anyị ga-aga obere ezumike anyị lụbata ka ịgwa anyị ihe ụdịrị ndị agha ga-eme ndụ ha ka anyị na-enwe oke iwu anyị na-abịa